Igbo ekene m unu akwụna mana onye kpọọ ọba ya ọkpọkọrọ ụmụaka ewere ya gwuo maka ụbọchị gburugburu Igbo asị n'ọkwa na ebe onye bi ka ọ na-awachi ya mere nji kpọọ ya mkpa iji na-akwalite omenala na asụsụ Igbo n'uju. Aka m bụkwa ada ụlọ nwanyị Chidimma Ezeneche nke a na-etu Adaigbozuruoke wee na-ewetazere ụlọ ọmụmụ ọkwa maka agba nke anọ nke ejije anyị na-emebu uri bụ Adaigbozuruoke Cultural Beauty Pageant na-agwa gị ije gbata akwụkwọ gị n'efu. Agba nke a wee bụrụ Igbo suba Igbo maka ifi ya ka anyị ji wee chebe echiche n'akụkụ nke ọzọ wee sị na anyị ga-esetịpụ aka anyị ruo ebe ụmụaka na-agụ akwụkwọ nọ ka anyị wee malụkwa ma aka na asụsụkwa Igbo ka ọ bụ onye so Igbo n'ụlọ akwụkwọ apịa ya ụtalị. Gịnị ka anyị na-ekwu maka ya? Gbakọtanụ ka anyị kwalite asụsụ anyị. Echefukwana ịgbata akwụkwọ maka isonye Adaigbozuruoke agba nke anọ. Ọnụrụ karịa ibe ya o! Gị bụ onye Igbo, let's come together and celebrate our rich cultural heritage. Piano, piano, kuneno, kuneno, kanyi welo for me.